Okado. It's alright. That's why no. That's why no. Bana. It's a why. Okado. It's a why you cannot. It's a why you cannot. According wayo bana obusu naka onade One knows Mo can after one. Over the cake and after one. Over the cake and after one. My brother. I'm just calling. You can get to know the Ijele. My brother from another Tommy.
Ijele, nukumawu n'obodo. Ọkọdọ. Omurima pọnga n'ụzọ omurima. Na-adọ ya dọkwa. Ọkọdọ. Hai. Okwoje ogene. Pongano n'ụzọ. Pọnụ n'ụzọ. Pọnụ n'ụzọ ụmụaka, pọnụ n'ụzọ. Na nnukwu mmanwụ nọ n'ọgbọ. Ijele. Abụ. Eze dibịa. Nnukwu mmanwụ dịka ọgbọ. Nnukwu mmanwụ adọtakwa. Igwe. Onye n'igwe. Igwe na-asị nnọọ. Honorable. Igwe dabara. Honorable Oguta. Igwe dabara. Igwe na-asị nnọọ. Okolo. Nado ya dope. Itu kwado. Ya tu waya dawa. Bena. Itu mau nalobo.